Govano Chukwuma Soludo etigo mkpu ike ka akwalite ọdịmma nke mmadụ na mmepe n'ụdị pụrụ nnukwu iche na mpaghara South East n'obodo anyị bụ Nigeria gbaa gburugburu. Govano Soludo kpọrọ okwu a na South East Human Capital Development Conference achịkọbara n'Awka bụ isi obodo Anambra State. Onye nta aka bụ Valentine Mmadu wetara anyị akụkọ a. Ya bụ ọgbakọ nke were ọnọdụ n'ogige International Convention Center nke dị n'Awka bụ nke dọtara nnọọ ndị eji okwu agba izu na mpaghara ọwụwa anyanwụ nke Nigeria. A nọrọ na ya bụ ọgbakọ nwee atụmatụ dị iche iche na-etosi metụta ịkwalite Izuputa mmadụ, ọkachasị na-etosi metụta agụmakwụkwọ, ahụike nakwa ndị ọrụ. Gọvanọ Soludo n'oge na-ekwu okwu kwuru ịdị uchu gọọmenti ya dị n'ịkwalite ndị mmadụ nke ga-abara ndị Anambra uru ma bụrụkwa ndị enwere ike izipụ mba dị iche iche. Ọ kpọrọ oku ka agba mbọ ị na-atụnyere ihe a na-emepụta gasị na mpaghara ọwụwa anyanwụ nke o kwuru na ọ ga-enye aka ịkwalite mmeghe. Onye jikwa osote aka na steeti a ma bụrụkwa onye jikwa chairman nke Anambra State Human Capital Development Council bụ dọkịta Onyekachukwu Ibezim n'oge na-ekwu okwu rụtụrụ aka mkpa ọ dị ịkwalite ndị mmadụ n'ụdị dị iche iche nke o kwuru na ọ bụ ya kacha enye mpaghara ọwụwa anyanwụ ike iji mee ihe pụgasịrị iche. Ya bụ ọgbakọ nke a kpọrọ South East Regional Human Capital Development Conference bụ nke a nọrọ na ya kparịta ụka dị iche iche n'etu a ga-esi tinye n'ọrụ etu o si kwesị ndị mmadụ azụpụta na mpaghara a, ya nakwa etu a ga-esi zụpụta ndị ọzọ. Ndị otu civil society, ndị ọchịchị obodo nke onye ndu ha bụ onye jikwa national president nke Anambra State Association of Town Unions bụ Barrister Titus Akpoola, ndị ọrụ na obi gọọmenti nke gụnyere odeakwụkwọ nyegara gọọmenti nke Anambra State bụ ọkammụta Soludo, onye jikwa onye isi ndị ọrụ bụ Barrister Theodora Igwegbe, ya nakwa onye jikwa Chief of Staff nyegara gọvanọ bụ Maazị Ernest Ezeajui nakwa ọtụtụ ndị ọzọ bụ ndị nọgasị na ya bụ mmemme. Site n'Awka, abụ m Valentine Mmadu.